Ịma na ihe anyị nọ n'ụbọchị ya n'oge ya n'ụbọchị nke tata bụ oge ndị Igbo kpọrọ nwa afọ Igbo. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, ị kwesịrị ịma ihe ndị Igbo na-akpọ ihe a nji n'aka. Ihe a na-akpọ ya bụ ọjị. Enwere ike ịsụpe ya dịka ọjị, ọjị. Ihe ọ pụtara bụ omenala jikọtara Igbo niile ọnụ. N'ihi ya, anyị ga-aga ka anyị mara ihe ndị mmadụ chere na-eji ihe a eme n'ala Igbo. Ndewonu. Opurobios Igwe Ejenga. Maazị, ndewo. Ndewo, nne m. Gwa na ọha na eze onye Igbo. Aha m bụ Maazị Dan Nebe. Ndewo. O doro anya na ịbụ nwafọ Igbo ṅụrụ mmiri ara nne ya. Oo, ọ bụ ezigbo onye Igbo nọ. Anyị Bịa nwa ara nne m mechaa ya amịcha ọfụma. Ndewo. Ngwa, dịka nwafọ Igbo, ihe a m ji elenye anya ụmụ mara ihe ọ nwekwa, ụmụaka na-ekiri anyị na-amaghị ihe ọ. Gwa anyị ihe dị ya, gwa anyị ụzọ ihe ise ndị Igbo ji eme. Nna, ihe ichwe na ka a na-akpọ ọjị ejirimara Igbo. Ịbịa bụ onye nke mbụ, ịbịa bụ onye Igbo, igosi na ọ nabatara gị, o echere gị ọjị. O chere gị ọjị, ị ma na ọ sịrị gị nnọọ. Nke abụọ, emume ọbụla a na-eme n'obodo, ọjị ya ebu ụzọ. Ọ bụ ebe a na-ekele nwaanyị, a ya eche ọjị. A na-akwa ozu, ọjị ya anya. Ebe a na-akwa ozu? Ebe a na-akwa ozu. Ọjị. Ọjị na ya ọ na-eji mara Igbo. Ijezie na be ebe a na-eme omenala, o nwere emume ebe a na-eme a na-akpọ ego ime ọka, ọjị ya anya. Abịa ime ego nwaanyị, anyị chọ ọjị ya ebu ụzọ. Ndewo. Dịka kọwatara anyị bụ ka o doro m anya na ịbụ nwafọ Igbo, ya ka m ji ajụ ajụjụ a n'ebe ọ bara ime isi na e na-eji ọjị akwa ozu. Ebe ahụ a na-akwa ọjị, e na-akwa ozu, ama m na a na-emere ọjị mmemme n'ebe a na-akwa ozu. A na-emere ọjị mmemme, eji ya ekpe ekpere, a na-eji ya mee mmemme otu esi eme? Ịma na omenala Igbo, ọjị ka eji akpọkụ ndị nne nna anyị. N'ebe ebe a na-akwa ozu? Ebe ọbụla ndị Maazị, Igbo, ebe ndewo. ọbụla ndị Igbo nọkọrọ, ọjị ya anya. Ndewo. Ịbụ nwafọ Igbo, ịgbalịala m na nke a ịdara ya. A na-enye ndị bịara akwa mozu ọjị, mana anaghị awa ọjị awa, anaghị eji ya ekpe ekpere maọbụ aga ọfọ n'ebe a na-akwa ozu. Ndewo. Gwa ha na eze aha gị ọzọ. Afa m bụ Maazị Dan Nnebe. Ndewo. Ndewo. Aha m bụ Nwada Chidimma Ikesinachi. Ị bụ nwafọ Igbo? Abụ nwafọ Igbo. Anụrụ m Chine Chidi gịnị? Chidimma. Chidi. Eji anabata onye ọbịa. Ejikwa ya anabata ebe a na-eme eme enwere mmemme dịka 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 ịlụ nwaanyị. A na-awakwa ọjị ebe ahụ. Enwekwa ihe dịka mmemme iri ji, a na-awakwa ọjị. Nwada, gwa m ihe ọzọ, biko. Dịka kwa enwekwa ebe a na-agọ, dịka na be dibịa ma ọkwa na ebe a na-emegasị ebe a na-agba afa. Ebe a na-agba afa, ka ejikwa nyere gị aka na. Ndewo, ịgbalịala. A biko ọzọ ya, okwu ntabire ncha ọ bụ na nkwe ya ukwuo ya ugboro atọ otu m si wee kwe ya. Mpi mkpi pụrụpụrụ mpi n'isi mkpi, mpi mkpi pụrụpụrụ mpi n'isi mkpi, mpi mkpi pụrụpụrụ mpi n'isi mkpi. Kwee ya ugboro atọ ọsịsọ otu a m si wee kwe ya. Mpi mpi pụrụpụrụ mpi n'isi mpi, mpi mpi pụrụpụrụ n'isi mpi, mpi mpi pụrụpụrụ n'isi mpi. Mpi mpi pụrụ. Ndewo. Ọjị. Sụpee ya, spell, spell nke ndị Igbo, ndị bekee, sụpee ya. Ọ na ndị si nke na a na-akpọ ya ọjị. Ọjị. Sụpere anyị ọjị ya. Ọ Sụpere anyị n'asụsụ ọjị. Ndị Igbo, ọ na-asụ na n'oyibo. Na-afụkwanụ m asị mmadụ ya sụpee ọjị, ọjịba gị ma ọ n'Igbo na n'oyibo. Aha m bụ Augustine Nicholas, abụ m onye Imo Steeti. Ọjị bụ ihe eji mara ndị Igbo. Eji ọjị agọ ọfọ. Eji ọjị ebido mmemme. Ee, mmemme dịka? Mmemme dịka ịgba nkwụ, ọlụlụ di na nwunye. Ee, ndị a niile bụ ọ dị na abụọ. Kedu ọzọ? Ee, ka ọzọ, ejikwa ya agba ọfala. Eji ọjị agba ọfala? Ee, ọ ga-afala. Ọkpụrụkpụ ihe atọ. Ehe. Ọfala abụọ. Ọjị nwere ọtụtụ ihe eji ya eme. Maazị Mmemme Igbo ọbụla ndị Igbo na-eme. Afọ mba Ejiọfọ Chikezie. Onye obodo ebe? Abụ m onye Osumenyi na Anambra Steeti. Ihe a ji n'aka bụ ọjị. Bidogodi na sụpịara anyị ya. Ọ na je na i. Ndewonu. Ndị Igbo enweghị je. Ihe ndị Igbo nwe bụ ji, ọjị, ị ọjị, ọ bụkwa Okay. nwaazị bụ nwafọ m. Ndewonu. Mana biko, dịka nwafọ, anyị chọrọ ka ịgwa ụmụaka ihe atọ eji ihe eme n'ala Igbo. Ee, a na-eji ọjị agba nkwụ nwaanyị, eji ọjị agọ ọfọ, eme ka ndị ichie dị n'udo, ejikwa ọjị ekpere Chukwu abịa ma Chukwu abịa ma ya ncha bụ ịgọ ọfọ nụ. Achabigo ọfọ. Ọ fọrọ otu. Ejikwa eji ejikwa eji ọjị eme ọtụtụ ihe. Ejikwa ọjị Bụ onye Igbo? Abụ m onye Igbo, nne m. Ngwa, naanị ihe ga-eme ka anyị mara na ị bụ onye Igbo ugbu a bụ anyị hụ akpụ mgbadoga ebe a. Ee, gaa hụ. Ka ka hụ akpụ a ga-ahụ n'anya wee kweta. Nke hụrụ n'anya bụ eziokwu, nke hụrụ na tụrụ arụ. Ọ dị ka odozi akụ ndị Igbo, ihe a bụ ọjị. Biko gwakena ụmụaka ụzọ ihe atọ eji eme n'ala Igbo. Ihe gbasara maka ọjị, ụzọ ihe atọ eji eme. Onye Igbo ọbụla, ma before mmemme ọbụla onye Igbo na-eme, ma agbamakwụkwọ, ma agbamnkwụ, ma akwamozu, ọjị bụ ihe ize a na-ebupụta n'ala Igbo. Ya bụ ihe nụrụ n'olu gị ugbu a, eji ya agba akwụkwọ, eji ya agba ozu, eji ya agba nkwụ. Ịgbalịala na ịbụ nwaafọ Igbo kajara akaja. Ndewo. Bụ ọha na eze, aha gị ọzọ? Aha m bụ Agbara Galasa nwaanyị. Ndewo. Daalụ. Abụ m Mr. Odogwu, afọ m Ogbaru Local Government, Ọsọmala. Ka anyị gaa n'ebe anyị nọ. Ihe a bụ ihe ndị Igbo na-akpọ ọjị. Biko kọwara ụmụaka. Nke ọjị Igbo dị ife a. E nwere ọjị Hausa, nwa ọjị Igbo, ụfọdụ na-agba ise, ụfọdụ na-agba isii. O nwere ka ọjị ga-esi gba isii, achọ anị ya ma na o nwere ife ogbe. Gwa ụmụaka ihe eji emegasị n'ala Igbo. Ife eji e na-eji ya abịa okwu nwaanyị, anya bụ ife a ga-ebu ụzọ weta. Ife ọbụla a na-eme n'ala Igbo, onye bụ isi. Ịgbanụ nye ya mmanya ma o nyere ya ọjị, ịgba na mmanya o nyere na n'iyi. N'ala Igbo anyị, ọ ife anyị ji aga n'iru. Agụ agụ ọfọ, ya ka eji agụ ọfọ, ya ka eji agụ ọfọ ndụ, ya ka eji agụ ife niile, ife gbasa ndị Igbo anyị. Ife ọbụla na-eme weta ya bụ ife elu. Na anyị kwu ekwuchala ha ncha na ihe ọbụla ndị Igbo na-eme, ọ bụrụ na ewepụta ya ọjị, ịma na-ebidobe ya bụ ihe a na-eme. Ya bụ ihe a bụ isi mmemme. Isi ife ọbụla na-eme dị ife. Aha abụ m Onyinye Nwire. Ndewo. O doro anya na ịbụ nwaafọ Igbo. Kajara akaja. Ngwa, o doro anya na ịma ihe dị ya. Ihe a bụ ọjị Igbo. Biko supere anyị ya. Supere anyị ọjị. Oji. Oji. O-G-I. O-G-I. I. I. I-G-B-O. I-G-B-O. O-G-I. I-G-B-O. Ihe a bụ ihe odozi akụ supere. Biko okwu ntabi ire, ị ga-ekwu ya ugboro atọ. Mpimpi pụrụpụrụ mpi n'isi mpimpi kpipụrụpụrụ mpi n'isi mpimpi kpipụrụpụrụ mpi n'isi mkpi. Kwee ya ugboro atọ otu a si wee kwee ya. Mpimkpu. Gaa n'ihu. Mpimkpu mpi kpụrụpụrụ mpi n'isi mkpi kpipụrụpụrụ mpi n'isi mpi. Gwa ya aha gị ọzọ. Gwa ha Onyinye Nwire. Ndewo. Ndewo nụ. Unu eji na ntị unu nụrụ ihe ndị mmadụ kwuru maka gbasara ọjị. Abịa n'ala Igbo, e nwere ọtụtụ ihe dị iche iche eji mkpụrụ ọjị eme n'ala Igbo. Nke mbụ bụ na eji ya anabata onye ọbịa. Ọzọ bụ na na-eji ya eme mmemme dịka ịlụ nwaanyị, ịgba nkwụ, ikwu ozu maọbụ ichi echichi. Ihe ọzọ eji ọjị eme n'ala Igbo dịkasịrị oke mkpa bụ na a na-eji ya agba ndụ maọbụ ịṅụ iyi. Ebe a na-achụ àjà, a na-eji ọjị achụ àjà, a na-eji ọjị agba afa na ọtụtụ ihe ndị ọzọ niile dị iche iche eji ọjị eme n'ala Igbo. O doro m anya na ị mụtara ihe na oge nwaafọ Igbo nke ụbọchị nke tata. Chebirikwa anyị n'otu oge a n'izu ụka na-abịa abịa. Ma gị site na abụ nwanne gị nwaanyị, nwaada Igbo, nwaada Chinasa Nweme. Ndewonu.